ifolo bụ nwaanyị a ga-anụ na Lagos ebe m na-azụ afịa. Ife mụ na ya na-abọ kwuru bụ gịnị 3 years plus before m wee chọọ ịnụ ya. Mana nwaanyị afọ bụ onye obodo anyị o, kama na ịgbagolu village to village, or the distance the very ihe anụnwa yọta na is like onye ọka ma ọ bụrụ na ịma ọka na onye ume okpu apụ yọtago na mana facha niile na-azụkọ afịa n'ofu ebe. So onye na this girl na-akwụ mgbe ụfọdụ onye something ka wenelu mamia nye mamia na-ekpe ekpele si na ya nwere ezigbo nwunye nwa papi ya like sia the lady fafu bekwe ya anya ahụ. Mgbe ụfọdụ na ya na-ezukọ ha picture yọta na osi ma ọkwana ya until ya wee du ready. One Christmas afana abụọ wee nata ya wee jee wee fụsịa ndị be nke nwaanyị wee kpọlụ nke nwaanyị wee bịa ka afọ mamia wee fia o like anya ma like ya stature nya everything ịmagonu nnọọ na mamia wee jụbazi anya na ọ na-alike kwu ya na-efifio n'isi o na-eme somehow mamia wee jụbịa wee sị ya ọnwa bụ onye ka ọ bụ. O wee kwube wee kwụsie ozugbo ọ kpọrọ afa nne ya na afa nne mamia sị na ama nnu ya. A na-ekwu mamia sị na ọ kwalia mmiri onugbu n'afịa, in fact na o tilie ife n'afịa. Ya wee sị a kedu ihe o wee bụlụ according to the wife nke ọ chọrọ ịnụ. O wee bụlụ that na mamia na-azụ afịa vegetable mgbe fa ka na-eto. In fact ve etosigo no ọ zụgidere efe etosi ịmagolo continue kwe na-azụ ya asị anya kwụsị ọjụ. Ọ na-azụ afịa fruits not vegetable. So ọkwanya mgbe ụfọdụ ọ na-etikwu vegetable no na ma chọrọzi ije gabazia in details. So ọkwanya ahụ so wee luo one day na nwunye gụsịrị akwụkwọ na o nwetara ọlụ wee n'afọ onugbu according to nwunye o na-elegesi ụmụ ife fruit afọ na ọ na-elekwu mgbe afọ wee na-eche mgbe ya ga-enweta ọlụ. O wee luo one day na o nwere ebe asị na mamia na-anọ n'afịa na o nwee tebụl dị ebe afọ until arụ wee nwụbi anya wee ghara ịbịa afịa for few weeks ịmagonu. So nwunye wee je were ebe afọ ịghọtago wee na-anọ oluzie ka mamia chighetela afịa wee bulu nwunye ụzọ wee bịa wee kpọsasịa ihe. So nwunye wee bịa wee fịa ọnụbekwu ya ọnọkunu wee ghọta the difference between mmadụ na abụọ na-ekwu maka ya. So ka nwunye bịazịrị wee fụ onye nọ na tebụl ebe ọ na-anọbu wee sị anya pụọ mamia wee sị anya agba mpụ na onye nwa na-anọbu na tebụl anụnwa until arụ wee nwụbi anya wee ghara ịbịa afịa for few weeks ịmagonu. Na nwunye ajụkwa okwechiri si na ọ ga-apụ na the tebụl na tebụl na everybody malụ na tebụl ịmagonu fana abụọ na-azị ya adị proses nwunye wee kwa tebụl aka ịmagonu orange ma mango na ndị otu wee fesesi ana niile. Mamia wee tụkwuli ọgụ fana abụọ wee nụba ndị mmadụ wee gbobe ha na ịmagonu agbọghọbịa na nne nwaanyị babazalụ ya mba. A na-ekwu nwunye bute mmiri onugbu dọ n'akụkụ ebe afọ wee ruo mamia arụ ya niile ndị mmadụ tibezie mkpu gbabazie anya okwu bifo ndị agbata obi afịa kwubezie onye ọbụla babaziala ya mbasị anọ nwaanyị a na-anọba ebe a bifo wee ya arụ wee yasị arụ wee chighete. Afịka na mamia yara arụ more than 2 to 3 weeks yọta kịta nwunye eji wee tekisizie n'ova mọrọzi na mmadụ nwee wee si ama tebụl afọ ọ na-amị onwe ya n'afịa na nwaanyị aka fama bolu bifo arụ wee nwụbịa. Ịmagoditin wute mamia so much mamia wee jụba onye ebe nwunye bụ onye ọ bụ ịmagolu jụtacha nwetasie information because na o ji echie mamia warning si a na ya hapụ na ya mụtakwala okolobịa mụta agbọghọbịa na o nwere ka ọ ga-esi menye ezie ndị bie fakọfa dugaduga ịghọta na. So ọ sị datị ịmagolu mamia bido na-ekwopụsị agbọghọbịa n'ụlọ ọgụ n'afịa agbọghọbịa tara akwụ n'afịa agbọghọbịa enwere ife na agbọghọbịa nụsalụ nne nwaanyị ọgụ na mgbe ji wee nụsa nne nwaanyị ọgụ n'afịa kedu ife ọ dị aka ọ ga-emezi ma ọ bụrụ na ọ batabụrụ nwunye die na o nwere ife megide ka anụ ya ekpebekwe o. Ọ sị m nne na ife a na-agwa anyị ha bụkwa 3 to 4 years ago ka ife a mee n'afịa bifo nwunye nwanne nwaanyị wee nwetali ọlụ na Lagos wee sị anya gbogote wee gbogozie Lagos wee jelụbazie ọlụ with certificate ya ka mamia jụrụ na ya ma nnụọ. Ọ sị bụ nne n'ike gwụrụ ya na ya mara ife a ga-eme o. Nwunye wee sekpụla ana na-ayọ mamia sị mba na ya echegeligokwere mamia sị mba na mgbe o ji wee nụọ ọgụ n'afịa na o nwere ka anụ ya. Papi ya na-ayọ mamia jụọ mamia wee sị na ọgwụ anwa anụ ọnya na ya ga-agbala ọtọ ga ọlụ ha ọfọ
na o nwere ife ga ịmara ife a na-agwa gị na mami ekwe ede ekwe ọsị m nne ya love this girl so much that ya chọrọ ịnụ ya that girl dị industrious si m imagine a lady wetụrụ onwe ya na ife onugbu lee fruits maka na o nwetara ọlụ onye ọ ga-abụrụ na-eme guy na-esoghere ụmụ nwoke ọsị bụ nne ya ji ezigbo ego ya na-eme ọfụma na mami ya na-azụ afịa vegetable na afịa fruits bụ na o kweghị akwụsị ịzụ ya bụ afịa ụmagodo ụmụnne nwaanyị fada ekwe ekwe wee bụrụ onye dị industrious fada ekwe akwụsị I know enwere m idea ihe ọ na-ekwu akwa ya tago ọ sị bụ mana ihe gwụziri ya ike kịta anụnwa ya kwesịrị iji maka ihe a mami ya na-akọ mere 4 years ago ghara ịnụ nwunye na papi ya na-ayị onye nụ na-ayị onye a na-ayị ọjụ si na enwere ihe megide ka anụ dịska si nwaanyị atilie ife gwa anya mmiri onugbu o wee luo kịta abịa ịnụ nwa ya na nke ama mme na ọnụ bịa na ya ga-eme kishọ na ha ma nwee peace dị na ya ga-ejere ije na ya ga-ekwere ike na mfat na ya ga-anwụ ya wesị ka amara ife ndị mmadụ lụ na papi ya si ya na ọ bụrụ na o mee insist ya ga-akwụ ya n'azụ na nwoke ka ọ bụ mana ọ bụrụ na ọ jụọ onye opinion ya ya anụ na nwaanyị amami ya laikere bikos na mami ya ama ndo happy na onye nwa bụ dị ọkpala nwaanyị izizi ọ ga-anọ ata na ngwụlọ ọbụla okwu na ụka ka ọ ga-eji wee na-ata ya na ọ dọrọ mma afọ ya tago na it make sense sha ọ sị m ike kwụla ọtọ gwa ya hai ike gwụrụ I understand o nwere nne nwaanyị ga-ekwenụ ka ị nụọ nwaanyị nụlụ ọgụ n'afịa m afọzi ahụ ma ọ bụrụ na ito na village mana ịgwakwa gị eziokwu nwunye gị mee mistake o nwere ife nne nwaanyị ga-emegide m mmapụli ọgụ n'afịa mmie ọsọkwa ya anya ma amụla mmie ịtụkwuli ọgụ to the point na egbowelu na egbobe o iwe bukwelu mmiri onugbu wee kwa anya mama mmadụ onye mụtala ọgbọ gị ọ dịrị oke to me amụrọkwa m mana mmie ka m na-ekwu akwa ya tago onye kwasịrị vegetable ya na ihe anya na fruits ya na ana ga-amanye gị ọgụ maka na afịa ka ị na-emebi andọ nne nwaanyị amụtala ọgbọgọ ịmanye ọgụ mba ọ dịrị oke mana unu eji na ife nkwụ wee chọọchị gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this man aka iji ma ife ọ ga-eme ọnya ga n'iru n'ụba this girl regardless na mami ya approve the marriage maka na ọ bụrụ onye nwa na anụ ka onye si mba duto no need mami as a support system and na mami kwesịrị to happy na ọ na-anụ nwaanyị and na o nwere ike in future ya na mami enwebe nsogbu maka ya ma nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị ya lụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ